Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Kwuo ya ugboro atọ. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na akwa yiri akwa gụọ akwa akwa akwa. Gịnị ka a na-akpọ flawa n'asụsụ Igbo? Ee, ya kakwara njọ, biko na m agwa m. Ama agwa m, biko. Ndewonu ndị Igbo ibe m, ndị nwe m na ndị nwe. Ana m ekele unu. Onye unu na-anụ olu ya bụ Nwaada Ndidiamaka Adumike. Ọ bụ na Ikoro TV Network ka anyị si na-ewetara unu onyonyo a nke unu na-ekiri. Anyị bịara n'ụlọ akwụkwọ IMT nke dị n'Enugu ka anyị mara ka ndị bụ ndị Igbo, ụmụ akwụkwọ ndị Igbo, ka ha makwa asụsụ anyị nke ọma ka ọ na ha echefuchiela ya. Anyị bịara ịmata ka aka ma ihe a na-akpa agwa ya bụ agwa ihe na-atụ n'asụsụ Igbo, ka ha makwa okooko osisi dịcha na gburugburu anyị ihe ọ pụtara nakwa ihe ndị ọzọ. Ngwa geenụ ntị ma legharịa n'anya ka unu wee hụrụ ma nụrụ. Tupu anyị a na-aga n'ihu, gbaa mbọ ka ị na-esonyere anyị na ngalaba soshal midia anyị niile dịka Facebook, YouTube, Instagram na Twitter. Pinye akara Ikoro TV Network ka ị nwee ike na-esonyere anyị ka ị wee na-amụta ihe dị iche iche banyere asụsụ na omenala Igbo. Ndewonu. Ndewo nwoke ọma, kedu ka ị mere? Adị m ọfụma. Biko wee ihe nchọ ka m jụọ gị. Ọ bụrụ na red bụ ọbara ọbara ma ọ bụ mmemme, gịnị ka green bụ n'Igbo? Akwa ịma ihe bụ flawa? Flawa na-adụcha n'ebe ụlọ dị n'ụlọ. Kedu ya na-akpọ flawa n'asụsụ Igbo? Green wụ ndụ ndụ. Ndụ ndụ. Nke a karịa ju. Eh? Flower bụ akwụkwọ ndụ na. Ezi akwụkwọ ndụ mara mma mara ma ka a ga-esi kọwaa ya n'asụsụ Igbo. Ihe m amatara. Ị ma ka ị ga-esi akwụkwọ ndụ mara mma? Akwụkwọ ndụ mara mma eji achọ ụlọ mma. Akwụkwọ ndụ mara mma eji achọ ụlọ mma eji a na-akụkasị na gburugburu ụlọ. Yawa bụ flawa n'Igbo. Na nghọta nke m o. Na nghọta nke. Flawa kwa. Ee. Flawa ya na-akpọ n'asụsụ Igbo bụ okooko. Okooko. Ọ bụrụ na red bụ mmemme, yellow bụrụ edo edo, gịnị bụ blue n'asụsụ Igbo? Blue bụ blue na. Don't Eh? provoke me to Gịnị ka a anger. na-akpọ blue? Blue bụ uhie uhie. Uhie uhie. Hey. Ọ ya nwa nke ikpeazụ gị? Mm. Adaalụ o. Ọ bụrụ na red bụ mmemme n'asụsụ Igbo, green bụrụ akwụkwọ ndụ akwụkwọ ndụ, gịnị bụ yellow? Yellow. Ee. Color emisiri emisi. Ise. Yellow bụ color emisiri na-acha. Gịnị bụkwa blue? Blue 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 uhie uhie blue blue uhie uhie ee. Blue bụ uhie uhie. Uhie uhie. Uhie uhie. Ọ dị mma. Daalụ o. Ndewo nwaanyị ọma, biko gwa anyị aha gị. Aha m bụ Favour. Kedu ka ị mere? Adị m mma. Ọ bụrụ na ọnwa bekee dị mkpụrụ ụbọchị 30 ma ọ bụ 31, ọnwa Igbo abalị ole ka ọ dị ma mkpụrụ ụbọchị ole ka ọ dị? Afọ m bụ Modesta Boniface. Aha gị abụ ọkwa aha Igbo. Ya hụ, otu a ka m. Ajụjụ anyị nwere ịjụ gị bụ, ị na-anụ maka okwu ntabi ire, nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Ngwa kwuo ya ugboro atọ. Nwaanyị na-eme gịnị? Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa kwara akwa n'elu akwa. Ese. Nwaanyị na-akwa akwa kwara akwa n'elu. Ama m ya o. Ị mara ya? Amara m ya. Mana ị bụ onye Igbo. Nwaanyị na-akwa akwa kwara akwa n'elu akwa na akwa na akwa na akwa Igbo. Amara m ya. Abịa n'ọnwa bekee, ndị bekee na-enwe abịa n'ọnwa ha na-enwe abalị 30 ma ọ bụ abalị 31. Ndị Igbo otu ọnwa abalị one ka ọ dị? 38. Sorry, 30. 30. N'elu Igbo. Ee, ka ndị Igbo si agụ ọnwa, abalị ole dị n'otu ọnwa? Ikoro TV Network.